Gị chọwa ịlụ nwaanyị tụwa ọrụ ka ọrụ ṅụ. Gị chọwa ịlụ di tụwa ọrụ ka ọrụ ṅụ. Baịbụl sị nwoke ga-alụ nwaanyị na agbụrụ ya. Chọwa nnọọ ọrụ ka ọrụ ṅụ. Ọwụ mmadụ alụghị ọrụ ka ọrụ ya mere ihe na-eji agarụ ngụ na marriage. Ọ naghị adịcha good, ọ naghị adị smooth. Gị gaa school, gụọ gụwashi akpa ụbụrụ, gụọ ọgwụgwụ. Ihe na-asụ sọsọ English, Queen's English for that matter. Gị chọwazie ịlụ nwaanyị, gị ga lụọ nke na-agụ aha agụwa. Mgbe niile ị ga na-efili disgraced. O mepe ọnụ ka okwu ya etowere gị n'ike. If ihwere gị dị ashamed of that person. Hello, onye na-aga school enweghị ihe o ji gị n'English na-eme. The word is a free word. Ọ ga-ebi ndụ ya otu ọ ga-amasị ya. Onwe nke ọma banye ya ọnụ, ọ ga-asụ ya. Ọ sụtara ya ọsụta ya ozimoro nke ọṅụ. Otu ọ sọrọ onye na-ege ege, you are entirely on your own. Ya ekwuo gị si emeshọn mgbe niile shọt gị up. Mgbe ị shọt katara ya iwe nọ n'omeju ya obi. Ya ebido retaliate wa, ya react wa. Befe mara asọdaba ọkọwashiala. Mana ị were onye gụrụ akwụkwọ, ga-alụ onye gụrụ akwụkwọ ibe m. Ahụtala onye gụrụ akwụkwọ ibe m na ọwụ na ị chọrọ ịlụ onye ga-worship ṅụ because ị gụrụ akwụkwọ. Ọ ga-awọk, marriage ahụ ga-ebe ọpịa ọkọ. Unless gị na onwe gị gụrụ akwụkwọ, ị ga-ewetu onwe gị n'ọnọdụ onye na-agụ akwụkwọ. Tolerate ya ụna anaghị. Ọsọ ka ịhụnụ nnawụ ka ahụ bọmbụ. Gị hụta ya as fun. Gị smile ya. Mana ịpụta gị dịwa ashamed of her. Hello. Ị gaa school, in fact gịnị ya bụ n'otu otu. Marriage ahụ ga-ebe ọpịa ọkọ. Gị were onye ara. Ara na-agbanwe chekecheke. Isi arụtụdọṅụ mma. Etụla onye isi kpakọrọ ọnụ. Achọla onye isi dị mma. Chọọ onye ara ibe ṅụ. N'ihi na ọ bụ onye ara ibe ga tolerate ṅụ. Mgbe ọ na-achali ṅụ kekwa anwụ acha, anwụ 12 o'clock ya bịawa small. One akọ, anwụ 1 o'clock apịa. Ebe niile ekpewere ṅụ ọkụ n'isi. Gị dị hot. Ya achakalie ṅụ. Mkpụrụ anya ga-eme vam. Ọ bụrụ na onye ara ibe ṅụ ka ị na-alụ, ya nwa ga-eji ọnụ ya jụọ ṅụ sị osubirile ọwa eburu ya. Ọ dị idizie redio na-abụ eburu ya. Ụnụ gbaracha arụ ọnụ ọ na-abanye n'ime ụlọ. Ọ ya na-ebute mgbe ụfọdụ ị ga-ahụ neighbors. Di na nwaanyị na-alụ ofu onye ka ekwatara ọhụrụ agbaja ose ka ọ ga-egbe ọgụ. Gị tizi isi kekwe ma hụta ya shi biri na ha abụọ dị compatible. Gị kụọ aka na-akụ aka, ọ ga iwu kill your wife, ọ ga open that door. Ọ nwunye ga-eshi na window jụọ ṅụ sị who called you? Wetin concern you? Na here they give you house. Gị sị oh sorry madam. Gị lakpo n'ụlọ ya soro ihe cotton seshie laghachi back to ihe ha na-eme. Ha lụcha ha megere ha edozi. Mgbe ọbụla ke nwoke butere ara ka enwe ara ya, nwunye ya nọ na-eche ya eche. Ke nwaanyị bulitekwa n'ara ka ya, di ya nọ na-eche ya eche. Naanị ihe a na-ajụwo ị chọrọ ka anyị pere ya dịkwa m ready. Ọ ihe a na-akpọ gịnị? Compatibility. Tụwa onye nwere ihwere ibe ṅụ n'ihi na inwe ihwere ga-alụ onye na-enweghị ihwere ga-elaji echi. Mgbe niile ya rụka kpuo ngeketa. Ya eme ya kpa agwa ya rụka kpuo ngeketa. Ya ekwu okwu ọnụ ya rụka were ya rụka ịgbabaga n'ime mgbulu. Mgbe niile ya rụ nke ala mepe ngaba ihwere onye ha egbuo ṅụ. Tụnwe nnọọ onye nwere ihwere ibe ṅụ. Marriage ahụ ga-adaba. N'ihi na ebe ọ bụla nọ gị nọchi ike, ọ ga-eme gị n'ihwere. Mana gị ile anya, ị nweghị ihwere lara n'anya. E tere gị ogiri ushi n'ishishi anya abụọ. Ị chọghị ịma, tụnwe nnọọ onye na-enweghị ihwere ibe ṅụ. Onye na-achọghị ịma osendụ, o nweghị ihwere, kama ọ bụ ndị nwe ihwere na-eme. Tụnwe ụdị onye rụta ahụ ọ ga-adabara gị n'abụọ. Gị were onye na-enweghị ihwere lụọ onye na-enweghị ihwere ibe ṅụ. Ọ ya na-ebute mgbe ụfọdụ gị bịakwute nwoke sị ọ gaghị nwunye ṅụ mere ihe ka ekwaghị ihwere ya jụọ ṅụ sị nwere ihe ala hụrụ ugbu na ọhụbe mbụ. Gị gakwuru ke nwaanyị madam na ahụrụ di na-ebere ote ihe ya jụọ ṅụ sa nso. Akwa ọtọ nwunye nke ahụ ga n'ịntanetị ya na-achịlị gị okwu elu ya jụọ ṅụ sị nwere ihe hụrụ ugbu na ahụbe mbụ. Na ihe nwunye ebu ọ ihụbe mbụ. Ya wụ gịnị? Gụnwa ahụtaghị n'ọhịa ihwere, ọ hụtaghị n'ọhịa ihwere. Ọwa makoro ha ọhịa na-akpọ compatibility. Gị were onye rere ihwere chọwa onye rere ihwere ibe ṅụ. Gị were onye dị quiet, ị na-alike noise. Chọwa onye dị quiet ibe ṅụ. Ọ na-abụ ewu ike wee gịnị were anya na-ekwu okwu ka ịka ọtọ ya anya ya ka ọtọ ṅụ gị eme ya ote ya eme ya ote. Ọ na-ewere anya na-ekwu okwu ọnụ ọ na-adịghị relevant. Ọ nọrọ communication na-aga wite mkpụrụ aka wite anya wite ọnụ. Communication na-aga on. Ọhịa na-akpọ gịnị? Compatibility. Ị gaghị adị quiet ka ị gaga lụrụ onye tọtọrị.
onye na-atụkpa ire n'ọnụ ọ ya ekwuga ha agbakashiwana ga-erere aka n'eji gị sị na ị na-ekwu too much ya atakụrụ ha ṅụ ihe ahụ that singular word you use ị na-ekwufulata ya emepe the next chapter bizie ntu banyezie n'ikwu bekee wụ jụwazie ṅụ what do you mean ekwurukwe na-aga mgbe niile ahụ ga na-agbakashi iwu ha onye ọka ị naghị ekwu oke ọka ị na-ekwu ifat ike ọka arụṅụ tụwa onye ike ọka na-arụ ṅụ ibe ṅụ ọ nọ lakpuru n'elu imegodi ya ihe ike ịkọmplen arụdo ya ọ wechie ọ pụtara ya ekwuru nke ọ ga-agba ekwe echi ike na-arụ ya na-enye lenụ so ude gị ile ya so ude ọ na-ewere ude biri onye soro onye ibe ụnụ ga dị compatible gị wụrụ onye na-eru unyi ị na-eru ugwogwo gị wụrụ nwoke ị ga-eyi gị boxers ị ga-eyi gị asa mmiri ị ga-asa ya kpam nọ ị gaghị asa ya ị na-eru unyi ị na-eru nwopepero ọfụrụ ka ndokọsha boxers ị na-asa ya mmiri gị hicha ihu gị yi azụ jishi n'ike tụnwe nwata nwaanyị na-asa nwa ya otele mmiri so that gị kpata oke ya kpata oke ebe niile ada mgbe ụfọdụ ya wepụta ka ya oshi efe ya efe ya n'ime gị echi ya gị sị ya ewepụta gị were ha ekwe ka pịa ya n'ime ya etie Chineke mee ọ na-abụ ụnụ petere cha gburu chikatọrọ nwa ọnọdụ too much otu onye asị nwanne nna ya anya yara ele ngakele ọ na-abaghị gaga kwụsa mmiri mgbe ị na-ehi ụra ọ wụrụ ogiri tụnwe onye ahụ ga-abata ebe ọ gaa n'ushi rum ahụ ị gaghị awụrụ nwaanyị imụlọ ị ga-aza deti dọwara nga ọ ga-anọcha 1 month na 2 months nọkwa nga echi a na-amachi a na-ata ya ihicha imụlọ wụọ gị gaa na ke nwoke for the first time rute n'ụlọ ya ebe niile na-eke gị iti isi na bedroom ya ya emechicha bed dres ya gị na-ahụta oke agbasa ntọ hello gwawe ya ọnụ na ọ na-adịghị compatible go back to ụlọ ịmụta ụlọ dị gị move bilie gawa n'ụlọ ka ya rute ebe ahụ adịghị comfortable ebe ahụ ama aṅụ mma ebe niile na-eshi ushi ọma ya na-atọ ṅụ ụtọ agụrụ ịlụ onye ahụ agụwa ṅụ ọ ga-adaba because once ị batara bido ndu na-amachi ebe niile nsogbu ga-adị ọ ya na-ebute anamalụzi marriage eme gịnị bewe ọpịa ọkọ mana gị were oke agbasa ntụ tụnwe oke agbasa ntụ ibe na tụnwe oke agbasa ntụ ibe na onye na-adị very neat ọ bata n'ime ụlọ imụlọ ya na-eshi ndụ n'ihi gịnị di ya amaghị otu esi anọ ebe dị dịtị chọwa ọrụ ka ọrụ gị na-arụ na bank tụnwe onye na-arụ na bank lụọ n'ihi na gị rụga na bank kekwe di ga na bank ọ wee businessman ya single step all down from that job ya ewekwele iwe ihe ọ na-achọ compatibility ka o nwee ike ọ na-ahụ nwunye anya mana gị sị mba na ị ga-arụ na bank ị nwere target na one day ị ga-awụ ịchọrọ ịwụ bank manager na your profession nọ na-enye m obiọma chọwa onye na-arụ na bank nwaanyị ibe m so that ọ na-abụọ agbasa ọrụ 4 o'clock 5 6 ọ na-anọrọ n'ime bọkụrụ m na balance account ụnọ balance gide time ọ bụla unu ji balance chanya ọ na-emetọrọ nwa ọnụ mee gịnị lawa bido that time back kitchen ga ma ihe unu ga-eri ọ mmadụ alụghị ọrụ ka ọrụ ya na-ebute marriage na-eji ebe ọpịa ọkọ onye be ya ekwuo dịka onye ọ chọrọ ịlụ mana ihe ị na-amaghị onye ahụ ị chọrọ ịlụ dịka onye ahụ ị chọrọ ịlụ ọ chọkwara ịlụ onye dịka gị mgbe ụfọdụ ya were ego ka iji marịa ya anya gị zo ya another thing n'ihu ya ewepụzie anya na ihe ọ chọrọ werezi anya zode n'ego ọ bata ihe ahụ ọ chọrọ ọ ga na-achọkwa ya that's just the truth ọ like ọ chọọ onye dịka ihe izoro n'ihu wee ego imere ruru ego ya n'ihu gị wụrụ ụka na-agbasara ya okuko agbasara okuko ọ batakwa na atụrị ụka ahụ tụrịcha ọka ahụ ya elekwa ya na dọ ihe ahụ iji tọṅata ya kekwa ya were ego gwa ihe ahụ ọ chọrọ ọ ga na-achọkwa ya ego nọrọkwa na enwe nke ọ ga-ahụgide ego ahụ stil ya atọ nọkwa chọwakwa ihe ahụ ọ chọwa onye chọrọ ihe ị chọrọ chọwa onye chọrọ ṅụ ọrụ ka ọrụ ṅụ gị ewuru nwoke ị na-aga ifo ị na-anụ ofu ebe jishi n'ike tụ onye piom emeanyụladis ịpụọla ya waka ya isi azụ ụlọlo ya eshi ihe ụlọlo isi ihe ụlọlo ya eshi windo wepụta na ịga ka ọ nọ nga bifo gị ilo tụnwe nnọọ ka ọrụ ibe na gị were onye na-ebu akwụna ịtụ nnọọ one after ịtụ ọtịrị gị tụta every night ị ga-eburu ndị na-akwụ n'ụzọ gị chọwa ịlụ nwaanyị gawakwa na ndị a na-akwụ n'ụzọ n'ihi na o nwere ihe ha na-eme ijiri like ya ha ịnụtọ mgbe ụfọdụ gị si ya baby dress the way dress to test ya baa ga n'ime mmụlụ gị yiri peteri were chingom mkpụrụ n'ọnụ ewere polu denwe na center of your sitting room ya na agbara gị egwu ya na stripe rụmụ dị ya
ya na-eme emeghị entice mgbe niile ihe ụka akwụna ka ọ ga na-ahụ ihu ụlọ n'ụwa akwụna akwụna ihe niile ọ ga na-emewe akwụna akwụna obiọma ga na-akpa ị mara nnọọ mgbe ọbụla ị chọrọ ịlụ nwaanyị chọọ ka dị mma that merodo kpọrọ ya so that ihe a na-eme nwe obiọma ọ dresịrị ya ahụ gị nọ mgbe ụfọdụ gị sie babe dress to test babe dress to test ya abịaga n'ime ụlọ ga-ejike ka oke akwụna tiche ngọm n'ọnụ na-atara nchakọm na-asị afa gị were ego na-efe n'ihu gị si amọch ya unu ebidokwewe ọnụ unu ga na-apratisi na-eme ka ụnọ ka na street ọwụ ya marriage ahụ alast ya ị gaghị awụrụ onye na-alaiki ndị na-akwụ n'ụzọ gị ga-alụrụ a decent girl denwe n'ụlọ opportunity ọbụla ị hụkwara gị deripụ ga-eburu ndị na-agba ọtọ onye ọbụla lụọ ọrụ ka ọrụ ya gị wụrụ onye oshi ịma na edenwe ya efu jiri nnọọ nwa ya ga-alụ onye oshi ibe ele otu ị ga-esi amata onye oshi tụọ nnọọ nwa agbọghọ ga wee izute gị isi ihe na izu ya ezi ejidere ya nara ya eme anya gwagwagwa gị dezuo ya gị elụbata so that echi ịpụrụ elo ya mara ebe otu nga mgbe mara tere ekpo ndị ga nganga ka ọ mara ma igbuola onye ahụ na line of operation ya enwe ike ịghọtago hazie ka ide nwere izutere tụọ onye oshi ibe onye ashị ka ọ ga-awa bịa jụọ ya madam ele ebe di ya nọ ọ ma na ị nọ na express road agbaga egbe ya sị na di ya na ọ nọ na village akụghị ọrụ ụgbọ ihe ọ na-ekwu ọ na-eche ya eche tụọ onye dị otu a ị gaghị aga chọọ onye na-achọghị onye na-atụtụ ihe mmadụ onye na-awụ onye oshi ozube mbụ ọnwa anwa anọta na izuru oshi ihwere na-emegbuo ya ifu na ya regret ọ ga-ebute mana gị lụọ onye oshi ibe lụọ onye ashị ibe ọ ga-adabara ọnụ isiokwu m wee wụrụ gịnị gị chọọ ịlụ nwaanyị lụọ ọrụ ka ọrụ ṅụ ị gaghị awụrụ a bad person gị na-achọ a good person ọ ga-adaba ị gaghị awụrụ a good person gị hụ na onye anọ dị bad gị naka ga ọ ga-adaba marriage ahụ ga na-ebe ọpịọkọ ọ ga-alast ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ